Onye isi oche kọmiti nchere oge na kansụl ime obodo Dunukofia Maazị Chukwu nọnyelụm Onyemobi agwago ndị niile eduru n'iyi ọrụ dịka ndị councilors ka ha chabụrụ ndị nnọchite anya gọvanọ Chukwuma Soludo iji wee fụ na ha bụlu ọrụ ya niile ọ na-alụ wee baa n'ime ime obodo. Mmeyọ kwupụtara nke a n'oge ọ na-eguzobe ndị councilors a bụ ndị sitere na mpaghara wọọdụ dịgasị iche iche ha na-anọchite anya na ịga n'iru n'ọlụ dịgasị iche iche a na-alụ. Ọ gwara ha ka ha gazuo n'ebe dịgasị iche iche mee ka ọlụ niile a na-alụ site n'aka gọọmenti gazuo agazuo. Ka anyị sonyere Chibụzọ Obidike ka o wetara anyị akụkọ ụwa ka ọ zuru oke. duha n'iyi ọrụ na isi ụlọ ọrụ kansụl Dunukofia Dunukpo ka ya ma isi ọchịchịrị oge nọrọ wee gwa ndị kanselọs ahụ ka ha bụrụ ndị ga-agbagide n'amụma nke gọọmenti steeti ya na-agba ịhụ na edozigharị ọnọdụ obibi ndị mmadụ ọkachasị ndị bi n'ime ime obodo ma sonyekwa n'amụma dị iche iche nke a na-agba iji wee hụ na Anambra steeti gara n'iru. Ọ nọkwa wee kpọkuo ha ka ha bụrụ ndị ga-aba n'ime ime obodo ha dị iche iche ma soro na ndozi obodo. Ọ nọkwa wee yọọ ha ka ha sonye na mbọ gọọmenti steeti ya na-agba ịhụ na enwetara ezi nhazi ma kọwaa ndị kanselọs dịka ndị dị oke mkpa n'ihu na ọchịchị ime obodo bụ nke gara n'iru, ebe ọ nọkwa wee gwa ha ka ha tinye uchu n'ọrụ ma bụrụ ndị ga-enwe ezi obi iji wee duo ndị mmadụ. Na-azaghachi ka ụfọdụ n'ime ndị kanselọs ahụ edu n'iyi ọrụ nke gụnyere Comrade Ndubuisi ife a na-achọ onye na-anọchite anya Akwa Wọd n'Ifitedunu nakwa Oriakụ Antonia Onyekwunife nke na-anọchite anya Ukuru Wọd 2 nọrọ wee kwee nkwa na ha ga-agba ezi mbọ ịhụ na ha bụ ndị rụpụtara ihe kwesịrị na ha ga-arụpụta ma nye aka ịhụ na okpuru ọchịchịrị oge Dunukofia bụ nke na-aga n'iru otu o kwesịrị.